kedu ihe Portable na-emekarị zazu ayayayaya amebabu I live in the zoo mana with ihe niile ahụ na-akọgheri ndebe ha ya akpọ ya gbarịa visa kpọta ya London kwụọ ụgwọ blọg post oye a na-epromote ya maka gị na ha ghọta media mana ya afọ onye be anyị kwa onye be anyị gụrụ nyakwasa mina nyakwasa sa nke waze ebe ka dịbọ anyị okedo ife dị iche ya na zazu ndị nọ mgbago dofe mmanụ ife ha believe owo as long as onye a mere ihe anụnwa postuo nwee 1 million view onye a nwee potential enwere ihe o mere o ji nwee 1 million view na ife onye ọwụ na-akwadobe nke ndebe anyị bụ na ị nwere ike ịgbagide nya anya na-asị carry on carry your making us proud ka bụ nke anyị ọ dịzi ha ka ị na-achị irife arife ifo ya bịa this boy kwu ka ọ gafee okwere ebe anyị chọọ ka ọrụ na-aga ịgbatu onye a. The first comedian in Africa to get 11 million naira on stage under 7 minutes, Ogbuefi Igotuk. The first Southeast-based comedian to win stand-up comedian of the year in Nigeria, Ogbuefi Igotuk. The first comedian from Southeast to host a show in Lagos, Eko Hotel, twice and sold out, Ogbuefi Igotuk. So my brand is big. There is a very big difference between content creating and stand-up comedy. When bido switch it, gebu choba agonte when bido maybe Igbo. Ichefona na mgbe bido chani ha ije eme pidgin English. Anyị na-eklem na anyị worry area. Kwukwa anani isi worry attention ade. I am on inferiority complex. Competition ade. The only competition you have is yourself. They better than he did last year. Mwe believe or the nwe competitor. I believe na ihe na-eme bụ ihe nkwesị ime. Ana need ime kale one na-eme. What of nkaghị online mana aka hung game or in pocket. Kendi na-ekiri mgbe who were you looking up to mgbe unu bidocha? I go die bụ onye na-enepụ jele anya oge a na ife gbasalụ pidgin English kind of comedy ana basket mouth. Then ife gbasalụ Igbo kind of comedy. Mgbe m bịazi blend ya mebezi ya aba Ogbuefi because I listen to his tape. Chefona na mgbe anyị bidocha na ihe anyị ji emewu pidgin English. Anyị na-eklem na anyị worry area. Kwukwa anani isi worry attention ade. I am on inferiority complex. Onye a na-enele anya ọfụma bụ I go die and basket mouth. Bụ ndị mmasị gị nọ ndị aka na-ele anya ọkacha I go die. Onye mere afa m daga iji kpọọ ma Igotuk ha ngwolu dị afọ ozugbo yuzubezi Igotuk ha and Ogbuefi na-enele anya melu m ndịbazie creative on my own na-achọsi ka create my own jokes because mgbe anyị bidocha joke ndị mmadụ ka anyị na-akrak so ndị mmadụ na-akrak kwa nke ekite ewe n'iwe because enwekwara onye kọpịrị nke ya bifo ebido mewe nke Ogbuefi is somebody that we don't talk about enough. Ime ihe ka ọsụlụ ya ndị Igbo enwere archives and entertainment. As a pastor, I don't only bless my members spiritually, I also bless them financially, and that is because I'm involved in land banking with Pine Leaf Estate and Properties Limited.